nwa na awụ n'Awka South na mba ukwu na-age ntị. How many of you ma that lady na-eme ekpere kwuru about 2 years ago na Peter Obi ama win president of Nigeria? The same lady ụkwụ ya fụrụ prophecy na alaesi otu ya emecha chi Abia steeti mana emecha na enye search were panel ka achụpụ ya. The same lady kwukwara just this last year ka o kwukwara before November na Donald Trump will intervene na Nigeria and all these things. So this is the same lady kwuru na one popular filling station dị na Amawbia ya agba ọkụ ga meet the owner, meet the management ka stop ọ dị ọkụ ekwe enye ya listening ear emecha that filling station gba ọkụ. I was getting lucky to get it. I told the lady, Kangamara and Kewezoku. So finally, Abatago Mumba could you tell say now na St. Patrick Catholic Church, ka the lady in Emebele. Yawa Kambera here, and I'm not for Sister Geneka. Now, I can do some questions because so many stories about Mumba could inquire about the lady. And they put on a treat him and this stroke free of charge. Now this is the only church that I go. This is the only way do one. Eke chata it's okay and the mad. I woman let chata it's okay yeah. Every percent. Now do I carry on alo. I come apart from Oko Kuchuku, but I know so many things on alo. Now I'm kurumna. Catholic Church has approved the lady on that game when me on name. So here I can draw the lady out. You can what the confirm evidence. Agwa mono na hear the magama name exposed. On your team way pay attention can detail all of the video. Chitena namba buka no. Ndemba kumasi na obodo ya. Sister Mo. Good morning. Ha. Thomas. So I go on a top company now. Oh, chicken na ko kwa mu na-eme. Biko gwagodi ndị mmadụ afọ. Okay. Daalụ na afọ m bụ Sister Geneka Chukwu Theodora Okonkwo Eso. Onye ebe. Abụ m onye Imo State mana anyị bi na Anambra n'Udoka Estate. Ọmụ abụ the founder Mary Temple of Holy Spirit Adoration Ministry. Bishop sim gawa n'iru n'ihe m na-eme. Ka na-enyere m anya mụ nọrọ n'ime parish. So anọzi m na parish St. Patrick's Catholic Church mba ukwu nke spiritual director m bụ Father Emma Agboseonu. So gee ntị na this video na-eme mụ na ga-akpara akwagwa ndị na just mụ na ga-akpara ka people mara ihe ị na-eme anara gị 1 naira before na asị na advert ka m na-ese na pay attention. Sister anụgo so many things n'oge fụtara prophecy na Peter Obi eyaghachi Nigeria. Yes, ekwuru m na owi nọ na agaghachi na a ga-abịa bịa zụrụ ya n'elu na onye mfụrụ ga-achị na wuturu mgbe enyere m this message 3-4 years before ihe eme enwere m ya na audio enwere m evidence to prove that. Then ikwukwa nke recent one m fụrụ shockrụ m because afọ m that voice note to circulate ya ebe ikwu na Donald Trump will intervene. Yes, agwara m ha sị na ọ ga-emecha Donald Trump abịa na afọ m flag America fụ flag China ka ha mechara wee pịakọ mgbe efuzie ndị America wu ndị ga-abịazi ka ha bịa zọpụtabazie Nigeria mana mgbe ha ga-abịa na ya ebidozie ụmụ ihe Nigeria na-eme ndị be anyị ndị Igbo asị mba na o mee ụfọdụ asị na o mere eme mana ihe mgbanwe na year 2025 ka ọ ga-eme enyekwara m otu a na ọ dị na voice m ọ gara viral ekwukwuru m maka oti 2-3 years before wuru gọvanọ Abia Steeti ekwuru na ọ ga-awụ gọvanọ ndị na ọbịa na ndị Abia na omeze ya ha bịara na ha lede anya ihe ga-eme mana emechakwa na a ga-agba ya ụkwụ ekwukwara maka Maazị Nnamdi Kalụ na 2019 ka m nyere meseji a wee kwuo na afọ m ka ga-ejido Maazị Nnamdi Kalụ mana ọ n'ime Kenya ka m fụrụ a ga-ebute mana ọ ga-awa ebe 2020 o sere isi na 2020 ọ ma sere isi na 2021 and na-eme arrest account charges ya ga-adị too much mana ihe ga-eme bụ na emechakwa na a ga-atụkwa ya nga mana ndị Igbo anyị ama nkwu okwu evidence prophecy niile ọ dị eji m ya m enye gị ya kịta ọ dịcha ekwuru m na Soludo ga-achị anyị na ọhụrụ na onye wili chicha pụọ na gọvanọ Soludo ga-achị anyị adị na ọchị anyị na ọ ga-emete n'ụfọdụ akpụkpọ ya mkpụrụkpụrụ ọnụ si na ọ naghị emeti ya mana ọchịchakwa anyị na ọ ga-eje second tenor adị ekwuchara m ma kọmishọnas ya ndị ga-abịa n'uche enwere m evidence ya a ma enye gị ya kịta confirm mụọ ya. Okay, biko ewe n'iwe
ọkpọku a kpọrọ gị kemgbe i bidoro ya? Ebidoro m ya na nwata 6 years ka m dedere bido ya, mana mgbe ahụ a gwara m na m ma alụ ọrụ n'obodo a, mana ihe ejiri kpọrọ m obodo ahụ I will make you a great nation. Igwe be anyị dị ndụ, abụ m onye Ugwuta, onye Awa. Igwe be anyị bụ igwe Ọhazim, ọ nọ Ancient Kingdom. So isi from Imo steeti bata obodo a Mba Ukwu, maka and na igwe obodo a da wee ọ dị awe anyị ejeneje kelee igwe obodo a sef nyere m 2 plot of land. igwe Mba Ukwu Eze Amusu onye m na-ekwa ihe ahụ. ọ bịara inauguration m mgbe e bịara bịa kibe inauguration, ma ndị fada ma ndị mmadụ nọ n'Toki ha Arab money ha nọ na inauguration mụ, ndị ọbụla na-anụ ya n'ụkpọ ha jụọ ndị a na-akpọsa ha na field ọka nọrọ m, ejikwu m vidio nke onye charismatic, onye chaplain anyị na charismatic bụ fada Eches na Steven bụ onye kwuru okwu Chukwu dada. Enwekwuru vidio ya, enwere m pictures ya, enwere m jingle ya. And ebele ị na-eme na ndị Catholic Church ha da wee. Yes, bishop si m na m batabazi, anọbụ m na hall, ọ sị m batabazi ebe a ka ndị fada a na-enenyere m anya ka ha na-afụ ihe m na-eme na mụ gabagodu n'iru. Ọ ihe ọ gwara mụ adị ebe a ka m nọ 3-4 kwụọ na-eselebreti ara anyị masị ebe a. Fada na-abịa kara gị masị ebe a. Ndị ifuru ọha na-abịa. So that means na Catholic Church dịgodi fully away. Ha dịgodi away na ihe m na-eme, maka asị m mụ gabagodu n'iru, ha dị away na ihe m Okay, so mommy sister ka ikwu eziokwu anụgo m a lot of things, I will not lie. Ihe mere m ji chọba gị, chetara mgbe m kpọrọ gị na nsị gị na m chọrọ ịbịa. Ihe mere m ji chọba gị otego anọketa na one prophecy ga-apụta n'iwu. Ana m asị ha ka onye na-ekwu ya nke ọfụrụ m nke station ama ọbịa makwa ndị ọrịa nna ha agwọ. O nwere nke m ma agwa gị ihe awụ na vidio, mana ihe mere m eji wee gba gị ihe, mana m ma achọ ka ije chọpụta ahụ. O nwere onye obodo a ọ dịbụ ime dọkịta si ha na aya amụ, achọrọ m ka ije menye gị nọmba onye a na ihe esi na nke ha wee na ka a ghara ikwe, maka na ndị be ha achọ ka eme ya ka ọ dị open, mana so many of us ma bido ọ batara nga ka mojere na nke fada si ka ekwuolu ya, ma achọrọ m ka ebulele ya blessed sacrament. Nye that lady that prophecy wee sị ya na mgbede otu na ya atụ ime 2 months ago. Ọsị m m lee nene prophecy m nyere, maka di ya kwere nkwa na ọ ga-emere m ihe dị otu a grota nọ na ya emere m onye obodo a ka ọwụ afọ ya dị ebe a, ọnya ka eji dedicate ebe a. Mana ụgbọ nwunye ahụ dị ime ọnwụọ naanị ya, ma ndị kansa ha ga-anọcha emecha ebe a n'ime tata wee ekpere ya afịa. Ị ga-eji anya gị like some ihe na-esi na-etrit gị ndị a nwere cancer of the breast, ọwụbedị ndị ha adapụ mana ndị nke ha develop bele bịa mmenye ọgwụ n'efu ka m ji enye ọgwụ. Onye sị gị na m na-ezu ori asị ka ọwụ mana nna anaghị ego ma na ha chọrọ iji ya wee megide m. Ndị nke anya ọwụrụ na ọwụ glaucoma na obi dobe a na handle ya ọfụma general ọgwụ mma atụba ọgwụ, mana ị gaghị ekpu ihe eji ya ụzọ. Cataract the same thing, then stroke wee gbuericha ebutere m ihe nwụọ n'efu onye ahụ ala. Ego nwere ndị nke m na-achọ inye treatment na ndị ukwu na-egbu, ma ndị ukwu na-egbu otu aka m si eme ya. Isi na ihe a niile na-eme free of charge. Ọ ihe m na-eme ịpụkwa ijụọ ndị ụka. Good afternoon. Biko treatment ka ụnụ bịa ọ na-etrit bụ unu before ndị na-abịa fụ before Nwaanyị ahụ na onwe ya na-etu and ọ na-anụ ụlọ ego ndị chọọ na ọ da na ego chere weta ego dị chere. If I understand, ọ na-awụ onye ahụ na-arịa bịakwute ya otiritie ọma nna ya ego nyekwuo ya ego enye ịda anaghị ego. Onye ahụ kwuo na mụ na-anata ego, achọrọ m ka ụnụ kpọtara m onye ahụ ya bịa. Adanụ m na asị na inye onwekwu some student inyecha scholarship. Ana m enye ndị mmadụ scholarship mana skuul anyị ga-ana m akwụ ụgwọ. Anyị nwere skuul n'ime chọọchị a na dandan ha nọ n'ịtan anti ha nọkwa n'ime chọọchị anti ugowa afịa. Ana m enye mana unizik enwechara m evidence proof onye ahụ kwuo ka eje kpọpụta ọwụhụ ihe ga prophecy m n'ezi gị. Ịgba m obodo gị, ịgba m onye iwe, ịgba m ihe ị na-eme. And anụkwa m na tait a na-ewetala unu ụka na ị na-echekwa ya members. Ma asị nwanne m tata bụ ụka kọtọkọtọ ga-agba n'anya ihu ehi kịta ịpụọ iju ọra. A na-enye scholarship, a na-agwa ọrịa free. Akwanye unu bụ ụlọ a na-awụ unu nyecha tait ebe tait ya unu nyecha tait ebe tait ya. The most important thing I'm making, unlike other prophets, Madame Ego, people go there and all ever solve no solution.
o mere n'ebe a n'ime niile o buru ma ọkụ agbara mgbe ahụ n'ama ọbịa o buru maka ya and o mere life and date ibe niile anụ dada nke m na ọ na-agba ahụ ego ọ na-agba ahụ ego kama na ọ na-enye m enye ọ na-agba enye m enye nye m ego si m wee na-agba ụlọ ọ na-agbakọ m ego anyị na-eme na ọ na-eme na ike ọ na-enyo mara ịsọ ọ dị ka anyị ma anaghị ekwu ndị ahụ na ndị ahụ agaghị ebe a were were sọ Chineke ji arụ ọrụ afọ m bụ Mrs. Roslyn Okafọ onye Ọka agụnwa Maria na-erelease ndị mmadụ na prison every year like this year release ebe 40 November ebe 45 people na prison he paid their nyawo bill ra biko another thing m chọziri ịjụ na before ọ na-asị ka ebe o si enwetazi ego dị eje scholarship na apart from ebela ka ya another thing ana m azụ ahịa ana m azụsi ahịa ike ịhụ na food stocks ibupụrụ ma ndị obodo oyibo ibuje onye na-azụ like rice na onwe ndị na-ere 50 52 53 ana m ere 48 m supply ya gara jide ego gị mbutere gị rice ozu ha na ịgụ ọnya cheki ewere ihe tupu onye cheki ya ma ọwụkwa rice ọ dịkwa mma ekwe m ụgwọ ma eburu m ige like eburu m lawa ịchọọ m ihe ọbụla wụ ihe eji esi nri ma ejule m ihe kpọọ m ana m ebige gị ya ịchọọdụ nke 2 million ana m ebige gị ya ana m azụta nwa ala regharịa ịnọkwa into buy and sell ana m azụta ana regharịa so onye ihe nji ego m na-eme biznes m na-etinye biznes m na-etinye ya ego ọ ka m si ma anaghị m ana mmadụ rada ana m enye ha ya ka m ji gwa gị na nke a ọwụrụzi jem afọ akata jebe Ọka ịya nọ na chọọchị ka ị jụọ ndị mmadụ ka m si eme ha akọkwuoli okay biko before ọ na-asị na advert ma ọ bụ na ego ka ọ na-achọ ọ na-anụgo ma treatment ọ na-eme ma ụka ya emechakwa everything because nke a nwere nke nna gbakara n'isi na the woman na-enye treatment free of charge ọ daa na 1 naira and ịbịakwuo n'ụlọ ụka ya nyecha offering na ya ọ na-etekwa ya ndị mmadụ na-anụzi ma ndị ọ na-enye scholarship ma rice o kere na-afụzi the prophecy and mighty things this lady na-eme isi ka m bịa now I will be doing this video highest twice in a month ma na-abịa here ka na-enye evidence na reason ndị eme achajiri ndị 1 naira ị naghakwa m ego ị na-akwụ m n'inye asị ndị onwe ha na ihe gbara gị ara bụ na ihe ịnụrụ ndị mmadụ na-akọ gị sị na ị ga-achọba m bịa dịdị kpọrọ m ejuru m anyị jụsị m reason ndị bịa ihe ahụ ka m mee this woman at least ka m megodi ya expose ka people mara na ụdị gift a dị ka people mara because most of you chere m adị eje ụka enwere m ike adị m eje ụka mana that doesn't mean na onwe ha ndị Chukwu ji arụ ọrụ ndị Chukwu ji arụ ọrụ dị ọ na-aka ọ dịkwa na dibịa onwe ndị nọ na hospital na-ejekwa ọrụ ụgwọ hospital the hospital mgbe ọ bụla ị chọrọ m akpọje gị na the hospital a confirm nke bụ na nwa be m asịrị jee nwechadịrị vidio ya anyị ji 200 and 215 ndị 215,000 2,600,000 enwecha m evidence enwere m receipt ya ndị 100 ndị 80 ndị 30 ọ ka si eme njido ha na-ego mmadụ ama mba akwa na-akụ because so biko in detail ya ịma na abịa na ekpere abịa na gift o nwere gift na-adị n'ụdị ka particular gift e nyere gị ịgwọ ọrịa ihu ụzọ ihe ọbụla na-eme ọrịa anyị na-agwọ ekpere ka ọgwụ ka root and herbs ka iji agwọ ama m anya na-eme nọrọ na arụ egosi m aha ahịhịa like nke m ga-atụ ndị mmadụ na ya afụ ya akpatago m ya so ahịhịa a na-egosi gị ahịhịa egosi m ahịhịa n'ime nrọ m ha na-egosi gị ọgwụ a na-egosi ọnya wụ na ahịhịa eji agwọ mba ha na-egosi gị ọgwụ eje na chemist ma pharmacy a na-egosi m ahịhịa ndị kpata ya ọsị m tụọ ya ọnya ma ọ sie ya enye ọnya wụ na mgbe oge ruo resef m na-enwe hospital ndị mmadụ ga-abịa n'efu onye na-ayọ ndị mmadụ free hospital m mara ya enwe gọọmenti mgbe ayọ gọọmenti ha nye m 200 plot of land or even 100 ka ebidogodo ebido nje kpọpụtasịa ndị ahụ okenye na-ayọ ayịyọ nwee factory enwe nke were 40 plot mee factory emeghị equipped ndị mmadụ nyere m aka dem anyị ewere kpọpụta a na-akwụ ndị mmadụ ụgwọ ọrụ ha nọrọ nwee home enwe ndị rutere ịlụ dị 40 years ma ha enwe nna ha nọrọzi na modles home ọ kwesịrị ekwesị onwe ndị old people's home a na-enwe arụpụta ya ọ dị ma enwere ndị fada lara nka mụna onwe onye na-eje enyeziri ha aka ọ dịghị a na-atọ m ụtọ kebe ka so biko sister sorry to ask mana m enwere nkwe phone number gị for people that want to because mma lee reason njichi iti phone number ya ka ị kpọọ ya those prophecy niile o kwuru and mgbe o jikwa ya na date ya dị afụgo m the whole evidence ọ ihe niile ka m na-egosi na mana ịda ụtọ maka ndị datin Thomas m etinye phone number ya kọọ ha for evidence ihe ọbụla ị chọrọ ka ọ jụọ gị
ihe ọ na-echọrọ eji ihe ọ na-echọrọ ịchọpụta ka ọ ha verify onwe ebe ọ kpọrọ gafe ga I will still interview most of the church members ka m pikitecha voice and mma na-abịa eme video highest twice in a month ka m na-eme expose some gịnị testimonies na-abịa here onye chọọ ịma ọma anakwa masị gị bịa nwoke ya kama a na-asị gị na the gift Chukwu nyere ya ọ na-use free of charge were eme ndị mmadụ empower so many rich people nọ n'obodo emenwubeghị this young lady na-eme ya and the prophecy niile o nyere mechara bịara to pass ka ebe afri station esi gbara ọkụ na blue whatever ka eji nọ n'ama ọbịa just na roundabout na under the bridge ahụ echere m nga ahụ si ha biko m chọrọ ịhụ ọga ha sị m biko m jem eme nyere ma ga-afụ ya na ọ pụrụ m zie ha ozi nsị a na nna afọkwa na free station na-achọkwa na ịgba ọkụ olekwe ihe ọgụ unu ga-eme lekwe ya kere ngwuje na ngwuje awụ ụjọ ịma na ụmụaka ha na-ezugharị ọga ha kpọkpụkpụ m gara na ha jewalụnụ ngwa ndị enyere m time si na mgbe a mbatazi na platform wee kwuo ya wee sị na ihe a ga-eme mgbede otu a that time kwuru ya ka o mere ọ gbara ọkụ n'eziokwu ọnwụ nke ahụ ma onye nke a nwụrụ n'Ogidi na Jenụwarị ka m fụrụ this message wee sị na ndị Ogidi mana ihe ha ji buti ndị ụmụaka ọkọt ha kwuo na ana m afụkwa ka mana oke isi dara obere isi eje ka o jee gbupụ ya oke isi ahụ mana ogbugbu ka e gbuziri oke isi mana na nnukwu isi dara onwe ya ọzọ ka na-eme investigate na maka ihe na-eme na-eje na-ajụgharị ndị mmadụ so njụbazie from this Anambra news asị m yes nọọ mama ya ka a na-akwadote ịkwa before agbagbo ya and ọwụrụkwa so mommy guarantee na-enye people nwere ike ijuru ese gị bịa na ahụ ha bịagoro for treatment no free of charge anaghị ego ha bịa report to you so biko nke ahụhọ ka eje nke ahụhọ nke ịgba fọm nke ahụhọ enete iwe ọchịcha vidio akpọ nọmba nọ hia bịa hia treatie mmadụ ọ bịaghị ya mee anything ya na-adị 1 naira bịa gwa m ya wudu vidio anakema ọnụ n'ihu akwa na ma na-ezo ezo ebe nọ ebe ihe ọma na-adị that's why m ji bịa anam ya 1 naira were bịa mere this video I just want to expose the good work Chukwu ji arụ for people that will benefit from it. That is the main reason in ji bịa here. Ihe ọ na mere bịa here although you can come and testify that's why the address ndị abụọ ọnya o nwere ọdị onye ị ga-eburu agwa gị zụtara m spirit zụtara m cotton wool were bịaba ị bịarukwa ị na-ala iwere ya na-ana then ke address ke adreesị ebe a ka onye chọrọ ịbịa ihe Mba Ukwu St. Patrick's Catholic Church Mba Ukwu ihe ebe ahụ ọ bụrụ na ebe ọ bụla isi abịa mara na ị na-abịa Mba Ukwu isigodi isi Enugu isi Abuja ịbata Ọka enweghị ebe ị na-esi mmadụ na ị na-eje Mba Ukwu ihe ị ga-ajụzi Igwe Junction irute ha na Igwe Junction ị ga-ahụ signpost anyị on Third Road ahụ ịma onye keke ma onye ọbụla ese kpọta gị n'ime St. Patrick's Catholic Church Onunu akpọrọ gị bịata ebe a so biko before nama na ahụ my own prophecy mafu so biko ona anugo from the horse's mouth the reason nje made this video ahụ for advert ma ka ịbịa nwoke ya mana ọ inwe need ịbịa here ka treat gị ma ịbịa keta oke na ọrụ ọma Chukwu ji sister gịnị ka arụ you are free to come ọ na-aga ego gwa m and mma na-eme this video to begin onwe ha testimony mma na-ewepụta time to time na-abịa free of charge. This is in the America people. Monapano na 3 so now na-eme all these things free na-enye ma scholarship ma other things ka ọ wụ the little support nyere onwe ha ọdịnda ka anyị na-edere na-agba n'akwụkwọ ọwụ onye bute fake dibia ma ọ na-eme fake onye ama ebe ọ mbịa ma ị ga-advat don't pay me ndị ha my spirit nabata ha ihe ị na-eme na people need it ịbịa tap from the grace Chukwu nyere gị mbịa gbaa gị n'akwụkwọ efe ya so na phone number ya Namba Ukwu make inquiry ma prophecy niile a ịbịa you can inquire from her onye gị details and evidences niile address ya wụ Namba Ukwu ọ kọwara ya na the video ma phone number ya you can contact her bịa here before ọ na-achụba m ka mmadụ ma nwee prophecy ya ahụ n'isi m ahụ izu ụlọ